egwu anyị gbara ugbu a olee ka obi dị gị obi na-atọ m ụtọ olee na-ehicha gị ihu a lọlọ m of 26 years ọ bụ ha mere unu mmemme a ha nwa mere anyị mmemme a sị ka anyị pụta bịa were aṅụrị na anyị na-atago akwụkwọ ka anyị bịazie mee enjoy and thank God for their ọ life. dị ịba na ụdị ha mere maka ọwụ ndị nne ka a na-emere oge ọbụla Ọ bụ eziokwu ọwụ anyị nwa na-emere oge ọbụla mana ndị nne chetara ikike anyị na-asị Chukwu gọzie ha. ndewo nna ndewo Ndewo. ọ bụ ndị nne mere unu mmemme a unu wee gaa zọrie egwu olee ka obi dị gị Obi dị m ụtọ So I am going to invite a special guy. His name is I'm only saying it in English. You know, they know how to use AI. so that I can retaliate. Obi dị gị ụtọ Good evening. ọ dị mma maka oge mbụ ọ na-awụsa ụmụ nwoke na-eleta ụmụ nwaanyị ugbu a unu na-eleta ka ụmụ nwaanyị letara unu Ihe on the 2027. ya bụ ọ dabara adaba Ọ dabara biko nke ọma biko ndewo From your heart to your wisdom to your hugs and the way of being there. I'm just so thankful for it all. Happy Father's Day, who's pretty much the best. ndị be anyị ndewonu abụ m Amalinze JJ Azị ebe m nọ ugbu a bụ na Best Western Hotel dị na Smyrna, Georgia. A bịara m mmemme nke ndị ụmụ nwaanyị Mbaise mere ndị di ha. Ha na-akọwa na o teela ọ bụ sọ ụbọchị nne ka a na-eme mana anaghị eme ụbọchị nna. A na-ebegodo ụbọchị nna onweghị akụkọ a na-akọgara maka ya. Taa ha wee kpọka ndị nna niile ya bụ ndị di ha dum wee kpọta ha na Best Western Hotel ebe ha siri ọ dịghị ihe ha esighị ilekwa anya ha siri ụgba sie ofe dị iche iche sikwa osikapa sikwa elele ya bụ maịmaị onweghị ụdị mmanya ha enwetaghị ndị ụmụ nwoke wee na-eri na-enwe obi aṅụrị. Ha bidogodoro mmemme a na ịkpọpụta ụmụ nwoke dum ka ha bịa gwuo egwu nwere obi aṅụrị. wee na-agakwa n'ihu na-enwekwa mmemme ihe ndị ọzọ. Unu lekwa anya ọ nwere akpa ekechichara ekechi bụ ihe onyinye ha kwadobere inye ụmụ nwoke. Ndị be anyị omume nke a magburu onwe ya maka oge ọbụla ọ bụ maka nne ka a na-ekwu. Anaghị echeta ndị nna ndị nne na-eme nke ọma mana ndị be anyị kwukwara sị na ọ bụkwanụ mmiri kwadoro ncha o wee gbaa agbọ. Ya bụ ndị Mbaise mere omume masịrị onye ọbụla. Ọ bụ omume kwesịrị nṅomi na ụmụ nwaanyị Igbo dum ma ndị ụwa dum. Ana m ayọ ndị Igbo dum ka ha ṅomiri ihe a ụmụ nwaanyị ndị Mbaise mere n'ịpụtara mere ndị nna ihe ya bụ ndị di ha na ndị nna ihe mmemme si ha unu etiela ego ọbụla unu emela nke ọbụla bịanụ nọrọ ala rie ṅụọ nwere aṅụrị. Aga m alaghachikwa azụ ka m gakwa ebe mmemme na-aga n'ihu. Nna ndewo. Ndewo. Biko ọ bụ ndị nwunye mere ndị di ya bụ ndị nne mere ndị nna mmemme nke a. Olee etu obi dị gị na mmemme nke ha mere unu? Obi dị m mma. Ụmụ nwaanyị ndị nzukọ ndị Mbaise a na-akpọ Beautiful Women of Atlanta si ka ha weta ụbọchị a were kwenyere anyị ugwu.
ha mere na mgbawa isi ihe niile emere dị mma e were ebe họteelụ dị mma were mee ebe a na-eme mmemme ezigbo nri ezigbo mmanya ihe niile emere dị chimchim anyị na-ekele ha ma ha agbalịala kwanyere dị ha ugwu anyị sị Chineke gọzie ha asụ ugwu nkwenkwe nwaanyị ji emụta ibe ya obi dị anyị mma obi dị m mma ndewo nna ndewo Ndewo. Elda ya bụ ndị ikenye dọkịta nke gị ọ bụ dibịa ahụike ka ọ bụ ọka mmụta Dọkịta ọkammụta. ọkammụta ndewo nna biko kedu ihe mere na mmemme taa Ụmụ nwanyị ndị nzukọ ndị Mbaise Atlanta kpọpụtara di ha si ka abịa chọọ ha mma maka ihe ndị oyibo na-akpọ Father's Day ya ụbọchị nke ndị nna na-aga chọọ ha mma taa nye ha onyinye pụrụ iche nye ha ndụmọdụ pụrụ iche kpụọ ha ọbịa nye ha iri nye ha mmanya were kelee ha n'ihe ha na-eme n'ezinụlọ maka ịmara na ndị nna maka ọ dị ka ndị Igbo si eme nna wishi ezinụlọ ha sị ụbọchị dị taa na-aga chọọ anyị mma ihe a bụ ezigbo atụmatụ maka ndị be anyị kwuru okwu si na ọ bụ onye ibiribi amaghị na nwanne ya wụ ọbịa biko ndị nne bụ mmemme ha ka a na-eme oge ọbụla ha wee cheta ndị nna wee sị ka ha mere ha mmemme pụrụ iche ya bụ na anyị na-ekele ha nne ndewo Ndewo sir. biko kedu ihe unu mere taa Anyị mere Father Day. Anyị na ọnọdụ anyị nna anyị ha ụmụnne anyị ndị ke nwoke anyị na-elezi ha anya today na-eselebreti ha. Okay, dewo njikwa obi aṅụrị wee mee ya Obi dị anyị mmasị anyị jiri obi aṅụrị were mee ya. ndewo Obi tọrọ anyị ụtọ na ụmụ nwoke ndị di anyị niile bịachara taa ma ndị ọgọ anyị ma ụmụ anyị ha bịachara taa. ndewo Yes, sir. ndewo Yes, sir. nna ndewo Ndewo. biko high chief anụla m high chief ọtụtụ oge ọ gịnị bụ high chief n'Igbo High Chief wo onye echichi dị ukwu dị elu echichi dị dị elu biko daalụ biko olee ihe ndị ụmụ nwaanyị mere ụmụ nwoke ndị Mbaise taa ụmụ nwanyị ndị nzukọ Mbaise na Atlanta si taa ka ha ga-agbakọ aka ka e nwee ike lee ụmụ nwoke anyị bulie ha elu na ọtụtụ ihe niile ha na-eme na ndụ ha ụmụ nwoke na-agba ezigbo mbọ iweli aka na ihe gbasara ezinụlọ so ihe anyị mere taa wụ ile ndị a niile na-agbanwe ezinụlọ na-eme ihe dị iche iche n'ezinụlọ iji sị ha biko unu agbalịala ka unu ji ka ọya ihe anyị mere taa o nwere unu ga-esi wee wesa ozi ụdị omume a emere ndị nna jikwa nwee obi aṅụrị na ndị nne sịrị ha bịa rie ṅụọ o nwekwara ka unu ga-esi gbasa ya ka o ruo Igbo dum aka ọkwa na ya ihe mere anyị ji kpọta ndị dị ka unu nyere anyị aka na ihe gbasara mgbasa ozi otu a anyị ji na-ajụ ajụjụ a jụkwana ndị ọzọ wụ ndị nzukọ Mbaise ha enwe ike kwuo ihe wụ obibo eche obi ha ndị dị ka unu a enyerekwana anyị aka gbasa ozi ya na mba ụwa niile ka ha nwee ike mara na Igbo anyị siri ike nna ndewo Ndewo. biko ahụla mmemme mere ebe a na ndị ọzọ ajụrụ ajụjụ na ha kwuru na ọ bụ ndị nne mere ndị nna mmemme ka ọ tụgharị ka ihe tụgharịkwa maka na oge ụfọdụ ndị mmadụ na-echezọ na ndị nna nwere ha na-eme maka ọ bụ sọ ndị nne ka a na-emere ndị be anyị sịrị na ọwụ mmiri kwudoro ncha wee gbọọ agbọọ biko kedu ka mmemme e mere unu si wee dị gị n'obi obi jupụtara m nga ọ dị ahụ n'ụzọ dị iche na ụmụ nwanyị Mbaise gbalịrị mgbalị pụrụ iche ịmara anyị emume n'ụbọchị taa pụrụ iche n'ụbọchị eji echeta ndị nna maka ha niile anyị niile mere maka ịzụ ụmụaka na ilezi ezinụlọ ụmụ nwanyị Mbaise si ka ha gbaa mbọ pụrụ iche imere anyị emume obi jupụtara m ka ọ dị ahụ obi dị m mma nna ndewo Ndewo. dọkịta nke gị ọ bụ dibịa ahụike ka ọ bụ ọkammụta Dọkịta nke ọkammụta. ọkammụta ndewo nna
biko ndị ụmụ nwaanyị mere unu mmemme taa ka ndị nna bịakwa nwere obi aṅụrị. Kedu ka ị si hụ mmemme emere unu? Obi dị nnọọ ụtọ na ihe ụmụ nwaanyị anyị mere anyị n'ụbọchị taa. Anyị ewu ndị Mbaise, anyị ewu ndị omenala. Ụmụ nwaanyị anyị aghọtakwala n'omenala Mbaise. Ha emekwana ha otu omenala siri dịrị na Mbaise. Nwaanyị ga na-akwanyere di ya ugwu. Ndewo. Nna ndewo. Ndewo sir. High Chief bụ onye echichi dị ukwu dị elu. Ndewo. Biko mmemme emere ịlụọla nwaanyị? Alụọla m. Ọ bụ ndị nwunye unu mere unu mmemme ndị nna. Yes, ha mere mmemme. Kedu ka obi dị gị? Obi dị m ụtọ because ihe mere n'ụwa ndị nne na-eme ihe eji ha emekarị ụmụ nwoke. And ka anyị mere ha eme mbụ anyị emeteghị otu. Anyị mere ya ebe anyị na-eji eme mgbakọ anyị. But ke taa obi dị m ụtọ because anyị mere ha ya mechie ya ike kpọta anyị na họteelụ iji nye anyị isi ahụrụ ndị di ha n'anya, ndị nna ha n'anya. Obi dị m ụtọ taa. Nne ndewo. Ndewo. Ọ bụ unu nwa bụ ndị haziri mmemme a emere ndị nna. Biko kedu ihe nyere unu mmụọ iwepụta atụmatụ ọma nke a? Ihe nyere anyị mmụọ anyị ji họpụta atụmatụ nke a taa n'ụbọchị taa wụ Sọnde. Ndị di anyị na Mother's Day ha were nnukwu onyinye nye anyị, zụọrọ anyị ihe niile, zụọrọ anyị akwa, zụọrọ anyị ịchafụ, ihe niile ha were anyị, obi adị anyị mma. So ndị di anyị lụziga ya lụziga ọzọkwana taa anyị sịkwana ka anyị jikwere ihe anyị niile anyị hụkwanara ha n'anya. Biko omume nke a magburu onwe ya maka oge ụfọdụ ọtụtụ ụmụ nwaanyị na-eche ka ewetara ha maka ndị be anyị sịrị na kpụrụkpụrụ jere bụ ọgọ, kpụrụkpụrụ lakwara bụ ọgọ. Unu mere nke ọma. Ọ dị mma. Nna ahụla m na unu kwuru na obi dị unu aṅụrị, obi dị gị aṅụrị maka mmemme emere. Ọzọkwa, kedu ka ihe hụrụ gbasara ụmụnne ibi n'udo? Nwa ihe kere ụmụnne ibi n'udo. Anyị si obodo ọzọ bịa n'ala Amerịka. Ọ dị mkpa na ụmụnne n'ofu ebe. Ọ dị mkpa na ụmụnne bi n'udo. A sị imibewe anyị ebewe. Anyị wụ ndị nzukọ ndị Mbaise. Anyị jiri otu obi biri na Atlanta, Georgia. Ọ wụ ihe eji etu ọnụ, ọ wụ ihe obiọma, ọ ihe eji ekene Chineke na ndị Mbaise nọ na Atlanta na otu ebe ụmụnne na-emekọta ọnụ, ma ụmụ nwoke ma ụmụ nwaanyị. Ọ wụ ihe eji enye Chineke otuto. Unu ga-atụnyekwara ndị nne alụ ka ha gwa ndị mba ọzọ ka ha na-emekwara ndị nna mmemme dị otu a maka na ahụrụ na o nyere unu obi ụtọ? Nke a bụ eziokwu. Ihe mere nọ na ndị nne anyị wụ ndị na-anabata atụmatụ bara uru. Mgbe anyị na ha kwuru na mgbe e mere mmemme nke anyị mere ndị nne, anyị mesịrị nke ndị nne tutu ha bịa ime nke ndị nna, anyị na ha kwuru ka a gbasa ozi a gwa ndị ịbịa na otu Atlanta dị, enwere ọtụtụ nzukọ dị iche iche, ndị ọlụ, ndị ụmụahịa, ndị ọhụhụ, ndị ngwa, ndị ọzọ dị iche iche. So ndị nne anyị ndị nọ na otu ndị ahụ, ndị ha nwere ndị enyi dị n'otu ahụ, na-akọwara ha ka ha na-eme ihe dị otu a, na-anabata ndị nna, na-ele maka nna wee isi tu okwu Igbo isi sabụ ntị. Nna ndị nna ya nna ahịa, isi ahịa, olu ahịa, enwe ọgba aghara n'ezinụlọ. So anyị na-agwa ha ka ha nye aka na-agbasa ozi a ka enwee ike na-akwanye ndị bụ nna ugwu ka ezinụlọ were kwụrụ chem. O nwere ka unu ga-esi wee wesa ozi ụdị omume a emere ndị nna jikwa nwee obi aṅụrị na ndị nne sịrị ha bịa rie ṅụọ? O nwekwara ka unu ga-esi gbasa ya ka o ruo Igbo dum aka? Ọkwa na ya ihe mere anyị ji kpọta ndị dị ka unu nyere anyị aka na ihe gbasara mgbasa ozi. Otu a anyị ji na-ajụ ajụjụ a jụkwana ndị ọzọ wụ ndị nzukọ Mbaise, ha enwe ike kwuo ihe uche obi ha. Ndị dịka unu a enyerekwana anyị aka gbasa ozi ya na mba ụwa niile ka ha nwee ike mara na Igbo anyị siri ike.